Ngwanaya, kira afa gị o? Bless no nya. Bless no nya. Okay, ihe anụ abịa na-eme na Enugu State. Nwata nwaanyị ọnụ fụrụ now si n'afọ ya bụ Blessing Akabueze, onye Okigwe n'Imo State. Ọ na-akwa nọ n'Imo State ka ya na ezinụlọ ya bi. Ya wee chọrọ mmadụ wee gaa Enugu State. Dịka ndị na-eme interview si wee na-ajụ ya. A na-ajụ ya ka onye chọrọ ebe Enugu State, ọ sị na ya amaghịzi. Ọ bụ na unu na-ekiri ihe onyonyo, unu ga-afụ n'ọnọdụ ya gbata nwaanyị nọ adịghị mma. Ya gbata nwaanyị na-emekwa ka onye ga-asị na ọṅụghị ihe ọṅụṅụ na ọ nọkpọghị ihe ọkpụkpọ maka na ọ na-emechazi ka onye uche ya nọchaghịzi. A jụrụ ya sị ya ka onye chọrọ ebe Enugu State, ọ sị na ya echetara ozi na ya mara afa ya bụ onye. Ọ nọkwuru ya bụ ebe a na-ajụ ya bụ ajụ na-eti na oyi na-atụgbu ya na oyi na-atụgbu ya. Ị na-ekiri ihe onyonyo anụnwa, gbaa mbọ ka ị ne ya gbata nwaanyị anya n'iru ọfụma. Ọ bụ na onye ịma, ọ na-akọwa na fabi n'Imo State na Okigwe. A na-ajụkwanye ya ka street unu bi na Okigwe nwanụ, ọ sị na echeta okwuzi. Ọ bụ na onye ịma, gbaa mbọ ka ịtụsa ihe onyonyo anụnwa ka ndị famili ya nwee ike efu ya ka fajeduru nwafa nwaanyị n'Enugu State. Ya bụ onye amụrụ ma ọ bụ onye chọrọ ego Enugu State, o meghị ya ihe oyuzu gị ya nwụrụ ya ma mana kilikwa na ihe onyonyo a daalụkwanụ. Ngwanaya, kira afa gị o? Bless no nya. Bless no nya. Akabueze. Akabueze. Oyi. Oyi. Ke street unu ka ebe umbi. Ọ na-ebi ka ndị trọpọ gị ebe a. Ka ebe ibi kwanụ, ka ebe ibi. Ka afa street unu. Ibi Enugu a. Ibi Enugu a. Ka ebe ibi. Ebe ka isi wee chọta onye a? Okigwe. Onye ebe ka ị bụkwanụ? Imo State, Okigwe. O Imo State. Ka side on Imo State? Isiri bụ ebe? Umulolo Okigwe. Ka ebe ibi ebi? Ka ebe mbi na ibi na Okigwe goi goi? Ka street na Okigwe? Na ni iru maka ndị mmadụ ama gị o, nwere iru obere ọba ahụ. Ke nọmba gịnị? Ịma nọmba? Ya, nsogbu. Ịma afọ onye ịchọta? Ya afọ onye ịchọta? Ọ bụzi na mmiri ọzọ, ebe m oyi na-atụ ya biko. Ebe ife abụrụ obere ife. Ịma na ọ na-abụ ife na-eme mmadụ, onye ma ife eweli ya wee mụrụ ife. Ọ bụ na ị bụ nwaanyị, gee ntị ka m gwa gị ihe m chọrọ ịgwa gị. Unu ọ bụ na egego okwu si n'ọnụ nwata nwaanyị a wee pụta, unu ga-achọpụta na mmadụ ka ọ chọrọ wee gaa Enugu State. And o nwere ike ọ bụrụ na ndị a na-eme meet me up, can we hook up? O nwere ike ọ bụrụ onye ọfụ n'online wee gwa ya bịa ka fafụ n'Enugu State wee tichi ike gaba. Ihe a ya bụrụ ihe mmụta wee dịle gị. Ị bụrụ nwaanyị wee fụ mmadụ na social media, ọ nọ social media ma nọ mmadụ refer the person to you, gbaa mbọ bifee na-aga ka ị dịchọ na o nwere onye family gị ma ebi na-aga. Emenya nọ ihe secret maka na ife na-eme nke ikpeazụ a n'ụwa anyị nọ zizikwa egwu. Ọtụtụ ụmụ nwaanyị amaliteghị ije ka fa jee ije secret ka mmadụ rapụ ịma. Agago gaa ọ bụla ozu ka ejezi ebute. Sọmagago gaa ebute fa na ịpụzi ala. Ọ bụla ebe fa na-aga ka aga ka mmadụ rapụ ịma. Ọ bụ na echi ego dị ike ije anụnwa wee bụ na onye na-amaghọ ị na-aga ịfụ. Gbaa mbọ ka o nwee family gị ka ma ebi na-aga. Ọsọkwa ya bụrụkwo na onye maka ị na-eje efu. So far na ọ bụgo ije ị ga-eje from steeti gị baa another steeti. Gbaa mbọ ka o nwere onye ịma. Gbaa mbọ ka o nwere your family member or your closest friend ma ọkwa ebe dị onye aka ị na-aga. Ọ ya bụ achọọ gị taa achọọ gị echi ma afụọ gị ka o nwere ga-enye nwa nsa ebe dị onye aka ị gara. Ọzọkwa dịkwa ka ibia, ọ bụ na ịfụ mmadụ onye na-amaghọ n'online, ọkachasị mmiri online a,
ọtụtụ ụmụ nwaanyị agaghị ụdị ike ije anụnwa fabata ọnwụzi a na-achọzi ozufa azụ afụrụ ozufa ịchọ ịga ụdị ike ije a kama ị ga-aga ụdị ike ije a gwa ya bụ nwoke ya bịa fụ gị ya ma were aka ya bịa fụ gị ọ ga-aka beta ma ndụ gị ya adịle gị maka onwe ozo ma onye bụ onye nke ikpeazụ ọ na-afụkwa n'ọdụ nwata nwaanyị ahụ dị na nwere ebe mbụ onye nwa na-achọga Enugu steeti na abụ onye oyuzuga wee gbazuo afịa onwe ozo ya ma ọsọ m ga-afụgodu na ya bụ nwata nwaanyị na-ekwuzi ka onye isi kopụrụ ekopụ ka ihe a na-eme ka ị na-awa ọchị ya ngwa bụ nwata nwaanyị maọbụ ngwa bụ nwata nwoke weli ya wee mụrụ ife daalụkwanụ.